nke sị na agbaṅa ofe mmanụ ọ da-atọzi ụtọ agbaṅa ofe mmanụ ọ da-atọzi ụtọ Chimezie si Ọnịcha wee si enu a n'ugwu na Bamkpa ka obi ebi ọ sị na ọ bụrụ na mmadụ abụọ obi ha gbara agbata obi abụghị enyi ịma na ịbụ enyi ha ga-abụzi n'ụwa ọzọ bụ obi ha dị nso abụghị enyi ịma na ịbụ enyi ha ga-abụzi n'ụwa ọzọ sesi okwu ese fọ nke a ga-eji wee dozi ọ bụrụ na mmadụ na-abụ inu a ukpo na ọnwụ ya ukpo dị na Dunukọfịa okokporo si na mmadụ anọghị n'afịa ndị bi ha nụ one si na ọ dịkata alụ mee ka ụmụaka wee mara ife bụ alụ Chinonso Ezeugwu si Nsụka site nke okenye na adịmma ịgbapụ okenye ike ọsọ adịghọ abụrụ ọgọdụ ma mgbe ewu je bụrụ ụtabịa sị na awọ sịrị onye bịa bịa si bụ ihe ọche ofu nke ya ji dọnọ oge niile awọ na-etukwu anyị wee na-eche mgbe ọ ya enweta ego jigote oche mmadụ ọ sị na nwata chaka akwụ na-etu ọkpa na ọnwa ntụ ọkpa nne na ajerịja nwata adịghị etu ọkpa nne na ajerịja bụ okwute ịzọ ụkwụ na anị nkịtị afọ ụkwụ ha anya nwa wepụta sị n'ụkwa akwụkwọ ụmụ nwaanyị na mmanya ntaga afịa n'ụkwa akwụkwọ ụmụ nwaanyị nọ ntaga ite nkwụ ọma ntụ ọkpa nne ya na ajerịja o nwere ife a na-asị na adara isi na-ata mmiri na-ara anya n'ọkọchị ka ịfụ onye tụọ ọkpa nne na ajerịja ọnwụ mmadụ na ake ibi ya eme nweghị mmadụ anyị o si ọrụ wee site inu nke ya ọ sị na nwata na-ebe akwa si na ọ bụcha hogodo agụụ na-agụ ya kama na ọ bụ omume ụfọdụ ndị okenye na-eme ewe iwe nwata na-ebe akwa asịsị chọrọ ya n'isi nri ala ka ọnwa si chọọ ya oyeri nwata sị na ọhụ ogodo akwa na ọhụ mgbe niile nji ebe akwa ka agụ na-agụ na nke na-ebela nkịta bụ omume ọjọọ ụfọdụ ndị okenye na-eme ka ndị kata ya webebe akwa ọ ya bụ ihe ọjọọ adịrọ mma isi awọ afọ okenye ọcha nwata ihe okenye amako eje ọkwụ ọya eje amako awụrụ eje ya bụ na eziokwu je nọdụ n'ọnụ ụzọ ọba ọ dịka ọ na-ayọ ji mana onye bụ ji fụ m debe ahụ ka anyị yọọ ya ji mụ wee debe afọ ka ma eri jugo ịfụ mmadụ bịabeghị ọgwụ ụfọdụ bịabịa na nnaobi wee zite inu nke a ọ sị na udene sị na onye si na ya esighị ike ya yi ya akwa n'ikuku zụọ nwa ya n'ikuku ka afọ udene sị na onye si na ya esighị ike ya yi ya akwa n'ikuku ka ọ zụọ nwa ya n'ikuku ka afọ udene na-eyi akwa n'elu ụmụta nze ọlụ wee zite nke ọ sị na ọkịka ada aka onye ke nene bụ onye ọsọ inu nke ịtọ si na nwata gụchagodo egwu na aja okenye nwa anụ a na-agba aja a na-agụ egwu ụmụaka na-ekwerịta egwu kweteje okenye nwa anụ ọ sị na ihe abụrụ ihe ọ na-ebe m aka palịa aka kpalị nnụnụ ọ sị na ije nwa mgbada ji enukwu ugiri ajụ ọdịda nwa mgbada ajụ ụna ije nwa mgbada ji enukwu ugiri ajụ ọdịda nwa mgbada ajụ ụna mgbada na-atatị nkịta na-anyụrụ anyụrụ na-eri amụha na ọnyụnyụ bụ ihe na onye elighị na ọ ya anyụ oge nkịta ọjọọ ga rie nke anyụ sikwa nkịta ahụ na ọnyụnyụ bụ ihe maka na onye elighị na ọ ya anyụ n'ebe nsogbu bidogoro bụ na olili irisie ikwu na ya